Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said the thing in motion, make it flow. No matter where you dey, for London or for Giddy, if the news they hot, we go give it bedu steady. Everything is newsworthy, depend on who they talk, we link the whole wide world, even as we dey waka how we walk. Obinwannem News, the value of the truth, connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep, top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your booth. Obinwannem, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth, connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep, top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. Mazi Ejiofor, the vision is clear. Ama, ugwa. Chukwu am na-akpọkwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị. Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị. Bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ onye Igbo gwa. Ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne fere. Ndị Hausa anaghị asịrị ibe ha. Yoruba anaghị asịrị ibe ha. Ebile ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha. But ọ bụrụ ndị Igbo fere. Ema onye na-asọ ọnụ ihe kwuru ma ọnụ Chukwu ana m yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya n'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Nigeria ka ha kwado omenala Igbo.
achọkwana ka obodo ọzọ ghara were ọmarịcha Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu. A na-azọdoro ụkwụ ụwa n'Igbo ihe anyị na-ekwe n'aha n'Igbo ọmarịcha Igbo bịa taa na ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa na ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Igbo mmamanya Igbo mmamanya Igbo bụ Igbo, ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa. Tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru, aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga. Ma onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka. Aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị. Ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya nọ ebe a ka o chere anyị nna anyị ukwu. Nna anyị enwetakwa ọjị ka ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekenere m unu. A na-asị ọjị ọha dị maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu bụ eze one of Mgbunanọ Ancient Kingdom, eze Igwe one of Nsụka. Ọjị abịara na-egosi ọha egosila m na ọjị ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo, Igwe ọjị ọha n'aka nwoke mbịa wara anyị ọjị a na be anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago ma bịa wara m ọjị Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke kele nwaanyị, ndụ nwoke ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru anyị were na-ekele ọtụtụ ihe anyasị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'Obinwannem redio steshọn bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọ bụkwa ọjị ị gwara anyị ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka na-achị ọchị na-agba egwu were opu ike were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha maka nwaanyị were obi nye die enweta ọnọchie, ada enyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie. Ebe akwụkwọ nsọ gbara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko lekwa ọjị Chukwu ka bịa ma ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn. Ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị kwụ anyị ụgwọ. Onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru. Anyị bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst maka Jizọs bụ eze ka eze ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ. Ibedo ebe a bụ first king, second king, prophet, nke nọ bụ clergy. Mana ndị clergy anagwụrụ anyị ọnọdụ na-prọfesaiz na-eme ife niile. Mana agwagwa m na ebe arụ ụnụ ka bụkwa ndị eze nwe, ndị na-eje ụka ọ bụ anyị nwe. Ma ebe arụ ụnụ ka ọ bụ anyị nwe. Nsị ndị ụka enyechi unu onyinye unu lụta ndị eze nyegwa ya ji na ọkụkọ rienụ nke ọzọ si nyebụ ihe anyị ka anyị soro na-eme. Maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma, ka udo dị. Ụmụ anyị onye ọ dịara mma ọbịa kedu eze
ana-agụ bịagide na bịagide na bịagide na nna nna bịagide na bịagide na bịagide na bịagide na nna onye ọdara ma rutere eze unu tụọ m eze igwe abụrụ na-ekwebego nkịta eze igwe ọkwa ojii a ka m ji na-arịọ Chukwu abịa ka ịkwalite ọnọdụ Obinwannem redio steshọn a maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido vuere ụzọ kpere hazi ndị nchụchụ ama bịa ebe ha nọ ndị njụ ndị ụnyere ala aka ga-ebi ihe n'ala ya ọ na ha kwuru egwu niile ga na-anụ ya enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka nwee ike kwụzido na-arịọ na Naijiria anyị nọ n'ime biko ndị na-achị anyị gbaa ha ume nye ha amamihe ka elekwata ndị a na-achị agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi ma Chineke fụrụ Naijiria n'anya anyị anyị ikuku anyị dị iche ala anyị dị iche mmiri anyị na-anwụ dị iche ife niile anyị na-enwe Chukwu fụrụ anyị n'anya mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ biko tinye akọ na uche ka ha lekwasị ndị a na-achị anya na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a tata ndụ tata nghọta maka nghọta ka bụ nke mbụ maka na nghọta na okwu amada na Naijiria okwu amada dị na nwunye ọmada nwanne na nwanne mana ihe na-eso okwu bụ aghọta gị na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe ekele m unu Igwe eze igwe one of Nsukka. ekele m No. ekele m nọn daalụ nọ daalụ mmewere kilo ha na-adị mma na Good evening, good morning, good afternoon, depending your time factor. Yes, I want you to watch this video. Then after this video, you see what we are saying and what we have been complaining, crying aloud, especially to educate the youth, our unborn children, our upcoming children, so that they will not be slaved anymore through our bishops and pastors. So that we will no longer be slaved like me and you, because these people have slaved so many of us and even our parents. But thank God we are waking up, so that they will not be slaved again. Because all these top pastors we are seeing, they are abusing and training their children to take over their church. They are abusing, training them now to take over their church, so that their children will keep on slaving us. Just watch this video now. Just watch this video and see what we are complaining about, what our pastors and bishops and reverends, how they are faking miracle in Africa, especially in Nigeria, and how they are using this rubbish they are doing to kill a lot of souls in this nation. Of this, your husband left you, married another woman. Yes, sir. And he left you with 3 children, Yes. 2 girls and 1 boy. Yes, sir. The woman told you, I'm not saying it's your mother-in-law, but the woman said you will pay for this. You saw 3 people, you thought you were dreaming. They pushed you. You now fell. It was then you woke up. Can you see that? I want camera to show it. You wonder, they told you that they don't see anything like bone there. Yes. If witches can do this, my God can do better than witches. Yes, sir. Yes. In the mighty name of Jesus. Mighty name of Jesus. I retrieve her bone from the household of witches. Give me the bone. Give me the bone. Yes. Give me her bone. Yes.
Look at power. Hey! It's not far from me. I know. You got fire in your eyes, nothing hard from you. Hey, you see everything, even the deepest secret of men. Expose every evil, consume every wickedness. You are the all-consuming fire. Come and manifest yourself. Have you seen it? Hope you have seen what I'm saying. This video you just watched here, more than 5 pastors use one woman to perform a miracle. When I was discussing about this woman with my orthopedic doctor, he was smiling. He told me that the woman just got dislocation and there is a bone there that got broke. That all she needs to go is to undergo surgery. They will refix that bone back. Then she will be okay. Could not be able to raise that hand up. That even somebody who Jesus healed that kind of sickness is supposed to be waving hand for God. Do you know somebody who had been suffering in that sickness? If such miracle could be able to happen live, my brother, that person will run mad immediately.
The kind of celebration that that person is going to celebrate in that moment, that celebration, you will never see. In short, you will even confirm by yourself that you have never seen it before. But the way she performs, even when she claimed that she was healed, we even let you to understand that this is a planned deal. That this is what? A planned deal. Look at our big pastors. Look at them. Some pastors that even gone international, still faking miracle. This is what I'm telling you, that these people are killing our people here more than HIV. When somebody who is sick now saw this video, that this woman is healed, that person will no longer go to the hospital. He will be praying that God will heal this woman, will heal me. Why not knowing that it is fake? If someone have power to command that kind of hand to straight, and that hand straight immediately, believe me that that person have the power, I repeat it again, to command our president to start behaving like the president of the UK, to start behaving like the president of the Europeans right now, and he will start to do it immediately. Believe me that that person has the same right to command our politicians in Nigeria to start behaving like the European politicians, and they will do it immediately without wasting time. This is what they have been using that name Jesus to do in Nigeria. That name Jesus has suffered in Nigeria. They have used it to deceive our families. They have used it to separate so many families in Igbo land. But when I start to say the truth, my people will be accusing me. They told you that Jesus makes a crippled one to walk. And that is why we overlooked our crippled people in Nigeria, and they have turned to beggars. Go to the European that brought religion to you. The crippled are being celebrated like presidents and governors. The crippled are being worshipped like God. A white man that brought church for you will tell you that a crippled man is made of wheelchair, and you have to celebrate him like a king. But today, our churches are not fighting for the rights of the crippled ones to get their right from the government, for the government to celebrate them, because they still have the power and the right to be that president or governor as a citizen. They don't want to fight for their rights so that they will not feel pains or feel bad against God that created them. No, today, rain and sun is beating them under the flyover. They are begging for money. We call the crippled ones in our land beggars. So Jesus have the power to heal sickness. But in that your church, Jesus cannot heal your member you know for long that have been passing through sickness, that have been being crippled for years. Jesus don't heal your church member. It only heals people they brought outside. And still, you don't want to know that what these people are doing is film. I'm seeing what they're using you people to perform film in Warri, in Delta, in Anambra, Edo, Lagos, everywhere in Nigeria. Hey, can you see it? What is your name is Michael. Your name, who is Michael? Who is Michael? Who is Michael? Are you the one? Are you the one? So the only thing that Jesus do, I don't know how some of us in Nigeria reason. So as a human being that have sense, knowledge, as a human being you are, so you think that this thing people, pastors are doing in Facebook are the main thing that Jesus is supposed to see in Nigeria and perform. Really, if what they are doing is true, let us know. All this hardship, problems, no hospital, light, water, road, are they not more important than your pastor telling somebody, are you Efani? Who is Efani? Who is Efani? You are Efani. I saw a fight between you and your husband. Jesus showed me a fight between you and your wife. Which one is more important? Is it to see somebody who is Efani, or to bring solution and tell Jesus how our country will be better than Europe? So you believe that your pastor can call somebody that someone did not tell him his or her name, can just come up and tell this person, your name is this. Okay, your pastor can do that, but your pastor have a cameraman. He have people playing music for him. He has people singing song for him. Your pastor cannot make call without credit. Your pastor cannot drive his car without fuel.
Your pastor cannot use microphone to preach without buying battery and put on that microphone. Your pastor cannot pray so the Holy Ghost and the Holy Spirit will come and operate organs and the keyboard and every other things. It must be only be done by man. So if all this thing I'm saying could be able to be done before all this thing will function, bro, somebody have already told your pastor the name of that person and the problem of that person is arrange miracle. And that is why I posted her picture some months ago, searching for her. Okay? Because after discussing with my doctor, the doctor said that all she needs is to enter theater and the bone will be fixed immediately before it is too late. So I'm begging the whole Nigerians, please, anybody that knows this woman, please send her contact to me, or you can equally send my contact to her. Please, I need her contact. I want to make sure that we take this woman to the hospital and make sure that he undergo the surgery free of charge. Not only that, after the surgery, we are going to start a business, a standard business for her to live a better life. Which is it for you, Dr. Badai? It is unwilling. Because of poverty. Let us not blame her. If our pastors that are controlling millions of naira could be able to use this woman and deceive his followers in order to get money from his followers, what about the poor woman? It's very easy for her to perform it and take money now, because she's hungry. Okay? Don't worry, very soon I will be bringing all those their videos and I will be explaining it one by one for you to know that what these people are doing, these people are criminals. They are the reason why we are suffering. In a country whereby 80% of the citizens are suffering, 80% of the children are not going to school, but a pastor have a heart to buy a private jet, not only 1, 2, 3, 4. One private jet is cost 2.5 billion. My God, 1 million into 999 million, before 1 billion, before another 1, 2 billion, before 5 billion. Africans are very wicked, and we are more than stupid also. Somebody who has that kind of money, that don't have any business, just do you know how much church you get for these people every day? They have church the whole corners of the street in the world. And those money goes to one man's pocket. Just one man company. Reason to feel that they are part and parcel of the killers. Let me make some revelations to you. That's a very big allegation, Dr. Obadiah. The government is part and parcel of the killers. Yes. That's big. Yes. Yeah. Okay. How would the government just say, oh, it is revenge killing and so on? Then you leave it there. Oh, because it is revenge killing and so on and so forth. The body language of this administration, the body language of the state government shows clearly that they have a hand in the killings. No doubt about it. Because, you see, General Abacha, and people don't give him his due. Do you think you would have tolerated such nonsense? And let me make some revelations, because some of us also have our own intelligence networks. Okay. Have met with some of the bandits. We have met with some of their high commanders. 1 or 2 who have repented. They have sat down with us, not once, not twice. They told us that one of the northern governors is the commander of Boko Haram in Nigeria. Boko Haram and the bandits are one and the same thing. They have a sophisticated network. During this lockdown, their planes were moving up and down as though there was no lockdown. Moving ammunitions, moving logistics, moving money, and distributing them in different parts of the country. They're already in the south, in the rainforest of the south. They're everywhere. They told us that when they finish these rural killings, they will move to phase 2. The phase 2 is they will go into the urban cities, going from house to house, killing prominent people. I can tell you, this is the game plan. By 2022, they want to start a civil war in Nigeria.
Good evening, good morning, good afternoon, my lovely people all over the world. Yes, New Jerusalem Kings Ministry International, Ababa, Enugu State is on fire. Yes, we promise to defend our great land because we cannot be sitting down and be waiting until all these stupid people, call them pastor, reverend and bishop, they will spoil our land before we know it, and they have already spoiled our land. By trying to make our new children and our unborn children and even our upgrowing children to believe that Igbo land is an evil land. Why they are the one making this land evil? Why they are the one that is evil? Our land is a holy land, a land full of milk and honey. Yes, this video you are about to watch again live here, it's happened live at Ogwago in Ababa, Enugu State. I want you to watch another fake prophet, another fake pastor, another kidnapping pastor. Just watch it. You can see the church. The church has been destroyed. When people discovered this in the car, destroyed. When people discovered he was fake, he wanted to kidnap somebody today and eventually was arrested. People destroyed the church in anger. You can see pastor's shrine. This is where people come to worship. Look at this thing very well. You can see blood here and there. You can look at this thing very well. Still very fresh. You can look how filthy it is. He wanted to kidnap somebody this evening and do sacrifice with it, and eventually he was arrested. Look at him. Look at where people come to worship. So my brother and sister, this is what we are preaching, and we will keep on speaking out. Our land is under quagmire of the evil power made by so-called themselves fake bishops, fake pastors, and fake. Nwa Chineke Chukwuemeka Nwoku abụ onye ọkọsi ụmụara na Ezano local government area in Ebonyi State. Gosi wee masị Chukwu ka abịa ma mụnwa bụkwanụ onye enyemaka pụrụ iche wee nye Maazị Ejiofor bụ the CEO Obinwannem Foundation Worldwide. Ọ nọrọ ebe a mana o zitere anyị ozi wee sị m ka ngụpụta ozi a ka onye ọbụla bịa ebe a tata wee mara ihe a ji wee jiri maka ya gbakọwa ebe a. Our Nigerian ambassador bụ Ada Nsụka o kwucheghị ya n'ọnụ Igbo mana ihe anyị na-eme ọ dị global. Obinwannem nwere office na Germany, na Hamburg, Germany. I have an office na Ukraine and so many other places. Mana asị na akụrụ ụlọ amara onye kpara ya. Gbaya ma mere ya ji wee gbakọ na Nsụka ebe a maka ka o si wee masị Chukwu ka abịa ama. Ọ wafọ Nsụka onye ụmụakashi bịa ma chere echiche si ka ihe mere na otaghị nwere BBC News nwee CNN abịa na Nigeria enweghị dịka TVC ma channel television mana o nwere ebe si agbasa ozi na-ekwuchitere ndị Igbo. Ndị Igbo chọọ ka anụ olu ha, ndị ọzọ akpachie ya ama mpe ka ndị ọzọ na-anị ya basị mba na ndị Igbo ga-ewefute ebe a ga na-anọ na-eme ka mba ụwa n'ihe anyị na-eme. Ọ ya nwa mere o ji Obinwannem ndị Igbo ji wee pụta. Ihe eji maka ya wee guzobe Obinwannem bụ ịkwalite omenala na ọdịnala Igbo. Anyị dị nọ na Nigeria eje kampen n'ugwu Hausa, ị ga-afụ ejiri Hausa ihe ọbụla na-ekwu ebe ahụ ejiri Hausa na ịda anụ ya nke agbasa gị. Eje na ana Yoruba ịda anụ ya nke agbasa gị, mana abịa n'ala Igbo anyị bụrụ maịk sụwa oyibo.
ifugia oya maka o ji wee tete echiche ọsị mba n'oge wepụta ebe ndị Igbo ga na-anọ ihe ọbụla gbasara anyị ma omenala anyị adịghị edebo n'akwụkwọ ewee na-edepụta ya. So n'ebe oge ọbụla m ga-agụsara gị ihe o dere ebe o dere ya n'oyibo mana ada asụ ga akọwachaghị ya n'Igbo. So ekelekwa m unu. Ihe a bụzi onye isi anyị bụ Mazi Ejiofor zitere anyị from Hamburg, Germany. Ethiopia was celebrating our heritage. Being an inaugural address from the CEO of Obinwannem Foundation worldwide at the grand opening of Obinwannem Media Company Nigerian head office. Ladies and gentlemen, esteemed guests, and fellow sons and daughters of Igbo land, I stand before you today as the CEO of Obinwannem Foundation worldwide, Mazi Ejiofor, to mark a momentous occasion, the grand opening of Obinwannem Media Company Nigeria head office, situated in the heart of Nsukka, Enugu State. This moment symbolizes a significant stride in our commitment to preserving, promoting the rich heritage of Igbo people. Obinwannem, as you may know, operates on 3 distinct dimensions, each serving a unique purpose in our collective journey as a people. The first dimension, Obinwannem Liability Company, stands as a platform where investors convene to discuss business ventures that will not only benefit them, but also contribute to the growth and prosperity of all its members. Hey! Purchase your tracks today. Umonga village. Ebe siabia kan siabia. Ozobolo. Ozobolo nenye kele. Nnamdi Kanu. A freedom fighter. Very was in charity. Originality will go facility. Nnamdi Kanu is able. Financial success together. The second dimension, Obinwannem Foundation, is a testament of our unwavering dedication to the development of Igbo land. Through this branch, we invest in development of human capital, empowering individuals to harness their God-given talent and potential. We believe that by uplifting our people, we can truly manifest the greatness bestowed on us by Ubochi. Now, we proudly introduce the third dimension, Obinwannem Media, which is why we are gathered here, where our culture and tradition are given a voice and a lasting presence. This is the place where we document our rich history, tradition, and culture for the benefit of future generations. In a world that is rapidly changing, it is our duty to ensure that our unique heritage remains an eternal flame that illuminates the path for generations to come. Today, we call upon all of us of Igbo tradition, our cherished traditional rulers, the dynamic business community, and most importantly, every sons and daughters of Igbo land, both at home and abroad. We urge you to patronize and support Obinwannem Media, for it is through your unwavering support that we can continue to preserve, protect, and promote
the invaluable treasures of our culture and tradition. As we embark on this exciting journey with Obinwannem Media, we invite you to become an integral part of our mission. Together, we shall ensure that the vibrant tapestry of Igbo heritage endures for generations, celebrating our past, present, and future. I thank you all for your presence here today and your commitment to our collective identity. May Obinwannem Media serve as a beacon of our resilience, a testament to our unity, and a guardian of our culture. What belongs to us is ours. Thank you all, and may Chukwuka Abiyama guide our path. Obinwannem OFU-OBI From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from, the strength of a lion, the beat of the drum. I am the Managing Director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic curiosity system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe
that the truth deserves to be heard. And I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. Obinwannem News&Radio Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Ọrụ achọrọ ibido die na mere nji wee sị ka mmee vidio n'abalị na okwu m na-aga alụ nwanne anyị nwoke mmiri enwe ilo nke m nyere ndụmọdụ ngwala eziokwu some days ago. O wee reply at the video. Many people are saying go me nkiliche ya ngakwa na comment section fụkwa ihe ụfọdụ ụmụnna anyị na-akọ n'ọnụ si na nsogbu adọrọ na mma reply unu na mmiri enwe ilo ịpụta n'ihe onyonyo mma chọta vidio echi tinyekwu ya n'ilu akwụkwọ wee gwa m na accident na-eme na South Africa na-enwere ihe a na-eme ka accident kwụsị na mamara ihe na-akọ nke a dịba mana ka ikwugodo nke a na-eme kịta na ịpụta wee gwa anyị onye jizina akwa nwa ya mọgụ onye jizina akwa nwa ya mọgụ na-eji akwa nwatakịrị dị 2 years agwa oke ite na-eji akwa nwatakịrị dị 2 years eme gịnị agwa oke ite onye jizina akwa nwa ya mee gịnị mọgụ wee bịa na vidio a wee jụọ gụsị gị ị na-asị ndị Igbo na-eji akwa nwatakịrị dị 2 years agwa oke ite what of okirika ha anyị na-egokwana from abroad okirika anyị na-ego ma akwa ụmụaka 1 year ma ụmụaka dị 2 years kedu emezi na ada eje na okirika chụọ akwa ụmụaka dị 2 years were agwa oke ite ka ọ wụ nnọọ ka ọ bụrụ na ndị na-aparate religion na ana Igbo na-akọtọ ana Igbo Christianity bịa na ana Igbo bụ anyị ọnụ anyị hate onwe anyị wee na-anwa out of stupidity na ịbịa n'ọfịs Igbo Love Themselves Charity Foundation enwere more than 50,000 complainants ihe that is ọnwụ ji n'onu kịta but because na religion akọrọgo stupidity baa ya brain o hate ọnkụrụ ya ga-enyeri aka hate ụmụnne ya hate unity fight ka o nwee gọọmenti ga-enye ya good health insurance ka o nwee gọọmenti ga-enye ya ọgwọ ya arụ religion abịago kọtọ ya wee anọ mmadụ na-egbu ya na-ajọ mmadụ ji ya na Satan ji ya na nwochefuo gọọmenti chekwudozie Jizọs oribidozie anya ọgbalịbịa Igbo Love Themselves maka ọmaazi ọ na-eme ọmaazi nwezeni solution na wee jụọ gị mmiri eche m na ebe dị na akịka ịbịa samokwu mana ihe kọrọ mgbe ọnụ mma nkọrọkwa gị ọnụ because I love you so much from the deep of my heart. Ụmụ Igbo ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu biko ka ị na-esonyere anyị na YouTube na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem
ka anyị wee na-ezinye bụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa, ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Igbo bụ Igbo, ekene m onye ukwu, ekene m onye nta. Ana m asị nke onye chiri ya zere, ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị Eke. Ụbọchị taa bụ ụbọchị Eke Oku, ya gaziere anyị niile. Anyị niile bụ ndị na-achọ udo n'ala Igbo, anyị niile chọrọ ka ala Igbo dịkwa mma ọzọ. Ya gaziere anyị niile n'aha Chukwu Okike Abịama. Ise ise ise. Ụmụnne m, o tekwana, o tego, ịma na ihe ka nte bịakwute nte ofe isi n'ọhịa. Ana m agba mbọ ka mara ife a ga-eme ka ụmụnne anyị niile ghọtabakwa onwe fa, bịakọtabakwa ọnụ, anyị bekwara onwe ha aka. Onye a bụ my priority. So afụkwara m na ọ na-aga ọfụma, agbanyeghị na anyị na-akọ onwe anyị ọnụ na soshal midia mana ama m na one day onye ọbụla ga-amata nke bụ eziokwu, because na o nwere ihe megidere ka eziokwu ka ekpuchie ekpuchie. So tata anyị chọrọ ịnabata nwanne anyị nwoke bụ Mazi Mathias Ejiofor Ezeaku. Anyị chọrọ ka anyị na ya kpakọrịta nkata today, mana ọ dị ka ịma na ọ bago na busy line, na hotline so ihe Ejiofor bụ n'isi erika, ihe Ejiofor bụ n'isi erika. Ejiofor connect go to many lives, so ọ na-adị busy 24 hours, and aghọtara m because eji m obi nwanne wee mara. So dịka o si wee gwa anyị na anyị chere 30 minutes, mana anyị echego 30 minutes anyị afụrụ ya na 30 minutes, so which is na o gosi na ife ji ejisi ike. Ọnya mere na anyị anaghị echere echi, na echi na-echere onwe. So na onwe onye ma ife echi ga-abụ, so na ya mara ife kọsịrị ya, mana ọ bụgoro na anyị na-ekwuro taa, anyị na-ekwukwa ụbọchị ọzọ. Maka mụnwa nwere another meeting. Enwere m another meeting by 8 o'clock, ya bụ Biafra Nigeria time, so which is na emenwuzi the program today with Ejiofor, because achọrọ m mụ na ya nọrọ ka ọ bụrụ ihe kwarapụ. Achọrọ m just nọ anyị bịa ka anyị reason together, ọ bụgoro 1 hour anyị spend there, mana ifugonu ka ọ dị. Yes, okay, nwanne anyị nwoke bụ Agbara Nze abatago, ka anyị na-agbara Nze kpazie mezie the program n'otu anyị afụrụ ya, because na onye ọbụla na-abata dịka o si nweta link. Aga m etikwa link, ka m tinye link tinyekwuo ma nọmba sef, onye ọbụla chọrọ ịkpọ nya akpọ. Prince ka afọ iru gị anya, Agbara Nze, ndewo. Ikenga egwu anyị na-ekene. Ị nọ n'ụzọ? Maazị, anọ m n'ụzọ. Okay. Anọ m n'ụzọ. Kedu ihe na-emezi? Maazị Ezeaku abịarọ. Na anyị afụrụ ọkụ ya o. Ọ sịrị anyị isi nye 30 minutes, from inye 30 minutes na ihe ji ediko jisi ike.
Okay. Mụ asịsị ka ọ dịbazie mgbe ọzọ because achọrọ m ije meeting with ndị Igbo youth movement ya bụ Chief Justice Ozobi Ifeanyichukwu Ozobi, so achọrọ m ka ha kpọrọ m oku, ndị executive ha kpọrọ m ka nje nọnyere fa ka mmarụgodo ka ha si akwado maka ọ dị ka ha chọrọ ime I think convent, ha chọrọ ịkpọ oku, so ka mmanụ ihe ha na-achọ ikporo ka na ka Abia steeti ka ha chọrọ ihost ihe ahụ, so ka mara ka ha si wee kwado na grupu aga m eme ka onye ọbụla mara ama ka a ga-esi mara mgbe a ga-anabata ya ka ọ bịa ka ọ gwa anyị ka o ji wee biri. So ebe ị nọ n'ụzọ na onwere nọ anyị ga-egbu oge ka nje join the meeting. I don't comfortable. I just want to take me on Agakwa. And we do the next time can I invite? Yeah. Ọ dị normal. Nwere nsogbu. Ngwa nwanne ya ngwa at least ya ga-ekwu karịrị enwere ike rụzie echi ajụzie gị maka ihe gbasara ihe ndị agha dị na Anambra steeti na amara mgbe a ga-ehie ka ebe akwa ogwu. Ya udodị nwanne m udodị. Ya so ụmụnne m na ụmụnna m Igbo niile ana m ekene ụnụ na-afụgo ka o si adị. Anyị nwanụ nwa anyị chọsịrị ka ife na-eme na be anyị ọ bụrụ taịm eji aka ọnụ agago. So Joseph Mathias Ejiofor Ezeaku, ya anyị ga-emegharịzi invite next time ọ ka ọ na-adị, and m ga-ejekwa meeting executive meeting ndị IYM na Igbo Youth Movement, and nke nwana anyị nwoke bụ Chief Justice Ozobi ka anyị ka anyị ga-esi wee bịa nyere onwe anyị aka maka na ọ ndị nọ na ka m na-emekọzi wit, so maka ndị nọ n'elu akarịgo m, ha karịrịziri m na, so ka njebe na anabe nna m maka na asị akụrụ na amara onye kpara ya, so let me cooperate with my people. That is why many of them bụ ha chọrọ ịba politics kwado Peter Obi, onwegodo ka o si wee Peter Obi si wee rie mperi, anyị amazie na Biafra nwere ka anyị ga-ejisi ike, so ka anyị hapụ ịlụzụ ụzọ na-abụ this time. So onye mere m Ejiofor ha ma ndị anyị na-abatagasị I dey support them so that we can know what we are doing. So Peter Obi, we must make every sure that anyị nyere Peter Obi aka ka anyị hapụ inwe, ka ndị Nigeria hapụ inwe schools and ka ndị ụwa hapụ inwe schools, and that is why njiwe na-agwakwa onye nke abụọ Ejiofor ka m kwadokwe ya emekwa ka ọ mara that n'ala Igbo we need ala Igbo ịdị mma today tomorrow. Anyị achọrọzi ihe a na-akpọ ogbu and ya nwana nwe bụ onye ụzọ ụwa, and many people agwago m na ihe na-eme n'ụzọ ụwa na mana Ejiofor nọ na social media na-attack ndị ụka, ife ndị anyị na-abịachago na my table, so anyị ma Ejiofor bụkwa somebody ya nwana nwe mara ife ọ chọrọ, so o nwere ka o si wee dịrị m na ya because of real estate o tiri aka, ọ dịrọ m mma na ihe na-eme n'obi nwanne, so mana ife niile abụcha ife anyị ga-etinye ọnụ mara ka anyị ga-esi mee ka ọ na-adị mma, maka na every Igbo man nwere title to have one plot ọka o kwesịrị ịdị na ọ bụ na anyị believe in humanity, so ọka ọ ga-adị. So we need to come together to make sure that anyị mara ndị na-enye anyị nsogbu, ọ bụghị ihe social media. Otu a ndị dị ka Ejiofor Ezeaku na-anọ m na-akpọfasị Ejiofor Ezeaku, Maazị Dibia, Lozeus, Nnatu, Okenwa, Onowu Igbo, Okwurọra ndị Igbo, Uncle IB, ndị a bụ ihe kwesịrị ịba politics Nigeria, maka na ọ bụrụ Biafra ka ha na-support, ọ bụrụ na politics ka ha nọ. So the thing bịazi mee m amakwurodị m nke ha na-eme, ọ na-adị m ka ọha ma bụsa gọọmenti a niile o, because onye toro n'otu Nkwọ Ọnịcha ma ihe ha na-arụ, onye mere ji abụ sometimes na-ekwu okwu dịka o nwere onye na-agwa ya iche, maka na mụnwa maka otu Nkwọ Ọnịcha dị ihe a na-emegasị n'ala Igbo ka a ga-esi dozie, ọ bụrụ n'ukwute ife ka ọ bụ ịghọtago. Anyị kpọọ ndị ọgaranya ibe anyị si ya weta ya ga-eji dozie ala Igbo, anọ ya mere dị yutu a na-apụta kịta. I'm happy ọ bụrụ na ị na ha iso ha na struggle of referendum or break Nigeria into pieces, isoro na politics ndị be anyị na-eme wee correct bakwa ndị be anyị, maka na ndị be anyị na-eme ihe ọjọọ na through policies erika ndị gọvanọ ma ndị otu ha.
So anyị na-achọ ka anyị nwee afa na the politics again. So anyị nwee the afa ọ bụ na anyị na-akụ ha na political solution, anyị na-akụ ha na Biafra referendum. So that is how it's supposed to be. Anọ ihe kwesịrị ịbụ egwu uche, ọ bụrụ ihe kwesịrị ịbịa na social media gị na-achọ onye dara iwu na onye adara iwu. Anụkwa na-ekwu nwa bụ ndị Obinwanne, ana m restructure the social platform of Obinwanne ka ọ dịkwa n'ụtọ n'anya, because na ndị nna kọmpetiti bụ ndị BBC na ndị CNN n'ụtago na ndị Al Jazeera. Anyị chọrọ ka anyị nwee ebe anyị ga-abụ ị na-anụ ife na-eme n'ala Igbo ma na-afụ ya, ị na-afụ ka o si adị. Anyị na-agwa gị about governor, anyị na-agwa gị about the life of governor and what the governor is doing. Onye na-eme ọfụma ya na-agwa gị na ọ na-eme ọfụma, onye na-eme njọ ya agwa gị na ọ na-eme njọ. That is Obinwanne News for you. We have to get information direct ebe o mere ka anyị wee nwee ka anyị ga-esi na-agwa gọọmenti okwu. Ekwesịrị inwe platform eji agwa gọvanọ Igbo okwu. Al Jazeera na Arise News with what they call Sahara Reporter and the other one, ha ncha niile Yoruba. Anyị kwesịrị inwe ihe anyị ga-enyere onwe anyị aka na-ekwu maka be anyị nke dị ndụ na ọ bụrụ nke nwụrụ anwụ. Ekwugoro nke nwụrụ anwụ erieri ya ụjụ. Nwee ebe a na-ekwu maka Igbo na ọ bụrụ onye ọbụla apụta na-eme nnọọ ka o wee bụcha nọ na platfọm ya ka a na-ekwu ihe ndị mmadụ na-anụ. Ikwuchakwa elu echi ihe ahụ ekwuru na platfọm ga-abụrụ ihe a ga-eji na-ebusisi mmadụ ma ihe ga-eji na-anụ ọgụ. Ọ dịkwana mma, ọ dịrọ mma. So ụmụ Igbo, ekene m unu wee na-asụ na-ewu n'iwe na Ejiofor abịa nwụọ taa, wee na-asụ mbọsị ọzọ ọ ga-abịa. Asị m ka nkene unu n'ụkwa ka ọ dị na mụnwa dịchakwara mụnwa na ụmụ bịara gosi iru m. Ịghọtago, adịkwa m mma maka ndị na-edere m, anọ m n'ezigbo ọrụ. Ịghọtago, very soon aga m ya anabata Obinwanne Media Team ka anyị chọrọ niile wee fụkwa ha, ka anyị bidozie wee nwezi ụbọchị anyị ga na-abịa, anyị emezie ọ bụrụzie permanent time and date. So unu ga-eji na-afụcha ndị Obinwanne, m ewepụtakwara unu ụbọchị m ga na-abịa. So anyị na-erenji ka ọ dị oke. Ịghọtago, because anyị na-abanye na next level of preaching so that ndị be anyị ga-enwere onwe ha. Onye achọ n'okwu, onye akọzi n'ọnụ. Unu fugo ka nna ndị Kano si wee so onye ọbụla jee nachi ya n'ọba. Peter mụrụ na wepụ mma gị tinye n'ọbọ. Onye ọbụla go back to where you know what you can do. Ị mara ị ga-eme ka ị restore peace n'ala be mebie akọzi n'ọnụ. Unu abịazi na-agba asịrị na-abụrụ ụmụ nwaanyị, unu na-agbazi egusi. Ọ dịrọ mma. Sometimes nne na amara mebe ma ebido wee dubu n'ọdụ. The same thing kwubere since kwucha ihe niile ebe na-agbagharị. Everything kwucha n'ọnụ. Ma warning nyere m n'ụlọ Nneka Chimezie, ihe ama m nọọ ihe ọ na-abịa ime. Anyị na-afụfa. So o mebe gị na. So n'ọkwa mụnwa ka ọ dịrị imekwa vidio wee gwakwu ya, maka na asị na onye na-agakwa na mmadụ ya marakwa oke. Befe gakwa na onye ọzọkwa chere ka na-aga na nke iche na-aga. So na ndị be anyị kwesịrị ịghọta na anyị ekwesịrị nọ na social media na-esetụrụ mata anyị, ka anyị na-eji n'ala Igbo na kọntaktị ndị nọ n'ala Igbo were ha na-asetụrụ agwa problem. Ọ bụghị na social media ka m ga-anọ mara ife na-eme na ndị Kano. Ọ bụghị na social media ka m ga-anọ wee mara ife na-eme na be nna m. Ọ bụghị na social media ka anyị ga-anọ wee na-akpa nkata. No, ka anyị na-emegodo nke ọbụla anyị na-eme ka ọ na-eru n'ụlọ. Nke a na-akpazi na social media ka ọ bụrụzie nke eji enyere ndị be anyị aka na ọ bụrụ nke eji akọ ọnụ. So ya gaziere unu niile n'aha Chukwu ka abịa ma ka ọ dịkwanụ mgbe ọzọ. Ya gaziere unu. I am the managing director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach
of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired.